Gịnị ka a na-akpọ school n'asụsụ Igbo? Ụlọ akwụkwọ. Gịnị ka a na-akpọ snail n'asụsụ Igbo? Ejula. Gịnị bụ spider n'asụsụ Igbo? Ududo. Gịnị ka a na-akpọ antelope n'asụsụ Igbo? Ele. Ndị ọgọ anyị na-ege m ntị, kedu ka ị mere, kedu ka ekesa ya, kedu kwanụ ka mfatụ si ebuji? Eji m n'aka na ọ na-aga nke ọma, ma mụ na anaghị aga nke ọma, nwee njide na ọ bụ nwa mgbe nta ya bụ ihe ji ọgụ ga-ajụ gị. Afa m bụ Ọmalịcha Ada Igbo. Ya bụ na nke a bụ mbụ na-esonyere m, echefukwala ka ị subscribe. Ọ bụrụ na ị nachitara azụ, nnọọ maka ịnachite azụ, n'ihi na ọ bụ ụzọ dị mma agaghị ya nga na-abụ. N'isiokwu anyị tata, ma nke na-emechi anya, isiokwu anyị tata, isi afọ kwawo n'ụbọchị nke tata, o nwere nri asị m nri, ọmarịcha gị na nri. O nwere ebe m chọrọ ịga n'ụbọchị nke tata. Achọrọ m ịga n'ụlọ akwụkwọ ebe ha na-afụ maka n'ụlọ akwụkwọ ogo sekọndịrị ka m chọrọ ịga. Achọrọ m ịga jụ ha ọtụtụ ihe a na-akpọgasị ihe n'asụsụ Igbo. Ịma na ndị be anyị hapụrụ ụzọ were baa ọfịa. Ọtụtụ ime anyị amaghịzi ha na-akpọ ọtụtụ ihe n'asụsụ Igbo. Ya mere ị na-anya ugbo, ị ga-afụ nwatakịrị dị etu a, nwatakịrị ka pere ezigbo mpe, ị jụọ ya sị ya gịnị ka a na-akpọ plate n'asụsụ Igbo, ọ tagharịba ọnụ. Mana o ruo n'oge oyibo, ọ sịnarụ gị. O ruo n'oge oyibo, ọ sịnarụ gị. Mana o ruzie na oge Igbo, o mewezie ka ụkpana okpoko gburu. Ya bụ n'ụbọchị nke tata, m na-aga ịga jụ ha ihe a na-akpọgasị ihe n'asụsụ Igbo. Ngwa sonyere m ka anyị gaba ịghọta. A sị na ịkpọ ọba ya mkpọkọrọ, agbata obi ewere ya mere ebe ikpofu afịfịa. Ịghọta? Ehe, ya mere m ji sị n'ụbọchị nke tata na anyị ga-eru ebe a. A few minutes later. Gịnị ka a na-akpọ school n'asụsụ Igbo? Ụlọ akwụkwọ. Gịnị ka a na-akpọ snail n'asụsụ Igbo? Ejula. Gịnị ka a na-akpọ window n'asụsụ Igbo? Gịnị ka a na-akpọ window n'asụsụ Igbo? Ụzọ. Window bụrụ ụzọ, gịnị bụ door? Gịnị ka a na-akpọ window n'asụsụ Igbo? Gịnị ka a na-akpọ window n'asụsụ Igbo? Window bụ mpio n'asụsụ Igbo. Mpio. Elephant. Gịnị bụ elephant n'asụsụ Igbo? Gịnị bụ elephant n'asụsụ Igbo? Enyi. Gịnị bụ parrot n'asụsụ Igbo? Icheoku. Gịnị bụ bicycle n'asụsụ Igbo? Gịnị bụ flag n'asụsụ Igbo? Gịnị bụ spider n'asụsụ Igbo? Gịnị bụ chimpanzee n'asụsụ Igbo? Gịnị bụ chimpanzee n'asụsụ Igbo? Gịnị bụ chimpanzee n'asụsụ Igbo? Gịnị ka a na-akpọ chimpanzee n'asụsụ Igbo? Gịnị ka a na-akpọ chimpanzee n'asụsụ Igbo? Gịnị ka a na-akpọ bed bug n'asụsụ Igbo? Bed bug. Bed bug n'asụsụ Igbo. Gịnị ka a na-akpọ bed bug n'asụsụ Igbo? Gịnị ka a na-akpọ bed bug n'asụsụ Igbo? Gịnị ka a na-akpọ arrow n'asụsụ Igbo? Ụta. Ụta. Ube. Usoro. Ụzọ na-egosi. n'asụsụ Igbo? Ọnya. Gịnị ka a na-akpọ aro n'asụsụ Igbo? Aro pụtara akụ. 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 Gịnị ka a na-akpọ eagle n'asụsụ Igbo? Ugo. Gọrị. Igo. Gịnị ka a na-akpọ wall gecko? Wall gecko. Agụ ụnọ. Gọrị. Sadoro. Gịnị ka a na-akpọ antelope n'asụsụ Igbo? Ele. Gịnị ka a na-akpọ scissors n'asụsụ Igbo? Ọ bụghị mkpi. Onye enweteghị ya. Mkpi bụ Auntie, auntie, can I say Mkpa. ọ mkpa. A na-akpọ boil. Boil. Boil a na-emecha ndị mmadụ n'ahụ. Gịnị ka a na-akpọ Ịdago ya ka nza. Etuto. Gọrị. Ọ ya. Gbara sisters gụnwa. Tụọ ilu 5 ị maara. Ka nza. Ka nza. Ilu 5 ị maara. Awọ anaghị agba ọsọ ehihie n'efu. Ihe ọ pụtara. Aka ọnụ aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Onye ọkụ na-agba biya na-achụ oke. 4. Ịtọ. 5. 4. 4. Ịtọ. 4. Chidi. 4. Chidi. 5. Hey, nwata kwuo okwu ọsị na-agbagbu ọgaranya n'ugwu. I know I can. I know. Tụọ ilu 5 ị maara. Aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Ọ nwụrụkwa n'aka bịa. Ọ nwụrụkwa n'afịa bịa abụrụ ilu. Ọ nwụrụkwa n'afịa bụ akpaala okwu. Okay. Aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Nke izizi. Awọ adịghị agba ọsọ n'efu n'efife. Awọ adịghị agba ọsọ efife n'efu. Oti nwata ei. Oti nwata n'iru nne ya. Oti nwata n'iru nne ya abụrụ ilu kama na ọ gwam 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 ka ọ bụ. Agbụsị oti na ọmụrụ akụ. Nke a ịbụọ. Agwọ nọ n'akịrịka. Ekwe ịtọ. Ọ ịtọ. Oti nwata n'iru nne ya. Ọ bụrụ gwam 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 gwam. Gawa, ị zatara ya. Gịnị ka a na-akpọ albino n'asụsụ Igbo? Gaa zụọ ike, nwekwara onye Igbo. Onye anaghị ahụ ụzọ. Daalụ maka isonyere m. Ana m ene anya na ị ga-esonyekwara m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịa.